Osisioma Foundation enyego nlekọta ahụike n'efu nye ọtụtụ ndị na-ayọ ọyọ kachasị ndị okenye nakwa ndị onwe ike ọha nọ na Umunya kansụl ime obodo Oyi site na ebumnobi nke ya bụ foundation nke bụ ịkwalite ụwa ọnọdụ obi ndụ ndị mmadụ. Damian Egwuon wetara anyị akụkọ site n'ụlọ ọrụ anyị. Abụ ihe mmemme n'obodo Umunya, onye ji ọkwa kọmishọna na-ahụ maka okpuru ọchịchị ime obodo nakwazi echichi ọdịnala bụ Chief Collins Nwabunwanne kọwara ya bụ president nke Osisioma Foundation bụ Dọkịnta Chike Obidigbo dịka onye ihe mmadụ na-emetụ n'obi ya nakwazi onye gbagoro ọtụtụ mbọ ịhụ na ọ tụgharị ibi ndụ ndị mmadụ mee ka ọ kawanye mma. N'okwu ya dịka a na-agba ya ajụjụ ọnụ, ya bụ onye ji ọkwa president nke Osisioma Foundation bụ Dọkịnta Chike Obidigbo kwupụtara na ọ na-agbanyesi ike ijere ndị mmadụ ozi n'efu ma kwue na mbọ niile ọ na-agba inyere ndị mmadụ aka na onweghị ihe ọbụla o bu n'obi irite n'ime ya. N'okwu nke ya, onye ji ọkwa President General nke Umunya Development Union bụ Chief Chinedu Ekwugha kenere nnọọ Dọkịnta Obidigbo maka ọrụ ọma ahụ niile ọ na-arụ n'obodo ahụ ma rịọ ya ka ọ bụrụ onye ga-agbanyesi ike ịhụ na ya bụ enyemaka ọ na-enye na emere ya ka ọ bụrụ ihe a na-emerube kwa afọ ọbụla.